agbana bọtọ n'ọgbe nwanne m ọ na-agba ka bila akụ na ajụjụ njụlọ onye ga-azanụ ụmụnne nna nna m iloro ka eji egbu ọgwụ ọgbọ mme onye nwere alụso ije n'ụwa ọ ga-adị mma n'elu ụwa ka anyị nọ nụ nwata jide ọkụ jide mma nwanne m ọkwa arụ nwata n'ụma m na-eyi nwata obula ezie ojife nwata iwenye ya emesịa aka lobe ya iwetuo ya ịghọtago ada agụnye ọkwa agụnye nwata n'aka ọ sị na ọlaiti ka ọ bụ na-ekwugo m na mbụ n'ugo chalacha mụrụ mgbe kwụkwa ya ọzọ n'ugo chalacha na-eche ike m na-agụ egwu ama ka mmiri ama ọgazi eziokwu aka ife ọsọ gị menwe ogbenye ọ bụrụ na edeli ọgaranya ọ ya bụ ọgaranya ịghọtago ịgba ya dụrụ ndọwa ọya matiri ọgụ mbụ na-ekwu ife mkwuru n'ọnụ nwanne si nọ na-ememe onye imi a na-ewe ọra alụko oji ya gaa agwa m unu n'ọsọ Chukwu bụ onye ụka lapụ ndị a na-epretendị na efesi afọ adịsi aje ntụ ọ dị asin ka fa na-ezochi ife ndị a na-eme ayala ma nwere ifefe apụ ịghọtago ụmụ ụwa aka anyị nọ nwata jide ọkụ jide mma nwanne m enu ụwa aka anyị nọ nụ nwanne m si na ọkwa ofu mbịa ofu ife ka mma dị ike nwanne m nọ bụ ọnwụ ụmụnne nna nna m ife na-atụ m egwu bụ ọnwụ enu ụwa aka anyị nọ n'ofu ife na-atụ m egwu eziokwu na ife na-atụ m egwu bụ ọnwụ ụmụnne nne nna m gezanụ m ntị nụrụ olu m ụmụnne nna nna m gezanụ m ntị nụrụ olu ha ejego ụmụ ụka ụkọchukwu anyị wee jụọ anyị ajụjụ ma nwere onye chije n'igwe mmadụ niile wee nye aka o wee jụọ anyị mmadụ ole n'ime anyị ka ọ gasị nwụọ ife gbara ụmụ ya lie olu ụka niile wee delụ onye na-anwụrụ anwụ ọ na-eje n'igwe ma ncha o wee bụrụ eziokwu na ife na-atụ anyị egwu ọnwụ